because of the killings, because of the insecurity, because of their lackadaisical approach. Onye ọbụla bụ nwa afọ Biafra tụsara m ozi a n'ihi na ya bụ ugo eberela na mgbagbu. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọnụ na-ekwuru ofu n'ime otu ndị na-achọ nnwere onwe Biafra bụ otu ama dịka autopilot bụ Mazi Simon Ekpa ekwuola na bido ugbu a gawa n'iru na ha achọghịzi ịhụ ọgbakọ ọbụla gbasara ndọrọndọrọ ọchịchị nke obodo Naijiria na ala Biafra. O kwuru nke a dịka ọ na-agwa ọha na eze okwu n'abalị 19 nke ọnwa Disemba n'afọ 2022 bụ afọ 2022 site n'ọba ozi soshal midia ya. Dịka o siri kọwaa, ihe butere mkpebi dị otu a bụ ụdị nkịtị nke ndị na-achị achị ha na ndị niile ọnụ na-eru n'okwu n'ala Igbo gbara n'ime ogbugbu niile nke a na-egbu ụmụ Igbo n'obodo Ehamufu nke nọ n'ime okpuru ọchịchị isi ụzọ n'ime steeti Enugu kamgbe ọtụtụ izu gara aga. N'olu okwu ya, o kwuru sị na agaghị enwezi ihe ọbụla gbasara ọgbakọ ndọrọndọrọ ọchịchị n'ụzọ ọbụla n'ebe ọbụla n'ala Igbo wee ruo mgbe e tinyere ya bụ okwu ọnụ ma mee ka ya bụ ogbugbu a na-egbu ụmụ Igbo bee. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Because of the silence of the leaders of Ndi Igbo, political leaders, those who call themselves that they are the one piloting the affair of politics in Igbo land, Igbo speaking part of Biafra. Because of the killings, because of the insecurity, because of their lackadaisical approach, because of their I don't care approach, attitude on the killings going on today in Ehamufu. Ehamufu is part of Biafra land and they are our brothers and sisters. Because of this particular attitude that the Igbo leaders and political elite has displayed after the massacre in Ehamufu, Biafra people have asked me that this evening I should release the following announcement to the entire Biafra. From tonight, there will be no any political gathering of any kind in entire Biafra land until the issue in Ehamufu is solved completely. From tonight, there will be no any political gathering in Igbo. In Igbo, there will be no any political gathering of any kind, any type, until there is no killing in Ehamufu. Until we confirm that there will be no any more killing in Ehamufu. This is the message, so that you will not say, I was not told. Biafra people have decided that from tonight, the 19th day of December 2022, because of the killings, annihilation of our tribe and ethnic group going on, starting from Ehamufu, which is the Isuzu local government. Ọkwa ịhụla ya bụ ihe onyonyo. Ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edenyere anyị ebumnuche gị makwanụ etu isi hụ ya bụ okwu nke nwanne anyị nwoke kwuru, n'ihi na nchekwa ala Igbo na ime ka ala Igbo dị mma bụ ọrụ dịrị anyị niile. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị na asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m ya ma atọ ọkụma. Igbo ndị nwa m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wena asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ.
na-atụsara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ozugbo